and one has in a ham and quick, you know why I'm on quick. Why am I going to go hard? The liquid metal. Go hard. Lion himself. I belong to Lion family. Hey! Intervention Holy Ghost Ministry. On the shadow. Get in Anambra State. Odumeje mmanwu Odumeje agaba Asimi jebe ogene Eje ki nwamba no ko ogene Anu wana si na ga mankwekwa ino nwa ya mankwede Nwa ya mankwekwa Igbo gara Kombi Odumeje Amane nwere onye mgbachido onye bụ nkoko na ru n'efu aja welu ebucha ruru emege ncheka o meru dị ji arụ na ife ọkọrọ n'ubi aja welu onye zere ibu mbụ n'obi Odumeje ozi ekene ka ndiri bịa aja welu amarụ si ebi ngo aja welu amarụ na ọ dị ụtọ aja welu ọkọrọ mkwụdorụ ụkọ aja welu Odumeje ọkọrọ mmadụ ka eji aka aja welu Holy Ghost Intervention Ministry aja welu odogwu na nọ n'ishado aja welu onye ọganiru mmadụ na asụsọ aja welu ịbara ọnụ egwu mụ ka ịbụ aja welu ọdụụlọ ese bịa fụ m n'ụlọ aja welu si mụ na ọfọziri nke ego ya eme aja welu ọ sị na nsogbu m ụra ka ọrụ ụsụ aja welu ọrụrọ ife fi na-ata aja welu ọ sị na ya ọ dịbụ mọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ oge emeghe ka ọ dịkatara iru jebe azara ọkụ mgbara n'ụlọ aja welu zana mbaza nke ego aja welu Chukwuemeka risịara gbatị aka aja welu onye chọrọ uru n'isi ego aja welu ọ chọrọ mmadụ amụ iyi Aja ụlọ si were bine na aya aka aja welu ọsọ ihe dị mmadụ n'olu mefa aja welu otu isiri zobi ike sobu ndukwa na ọrụ jukwale m obi aja o welu nwere onye asị bịa gbara ọla aja welu ezo m ọgụ aja welu the lion himself Aja welu. Odumeje na mụ na gị kpọrọ iru ndụ aja welu a sị na umeri ikwu umeri aja welu ifi ihe egbukwana gị aja welu onye chọrọ ụka oge eme gị